Ndị Igbo ndị ọma, asị m ọ ga-adịrị anyị na mma. Ụmụ Igbo ndị ihe Ada Ekwulobia na-eme na-amasị. Asị m onye isi unu na-awa aja ya were nke chụa. Ebele na-ebe n'isi nwoke, n'isi nwaanyị, n'isi ụmụntakịrị niile bụ ndụ mmiri, ndụ azụ. Ogologo ndụ na-arụ isi ike ga-abụ ihe nketa onye ọbụla. Amio. N'ụbọchị nke tata, o nwere obere ihe m chọrọ ikwu. And ya wụ ihe otego o ji dị m n'obi ikwu. O wee lute nsị ka m kwuo ya. O nwekwana ihe ọzọ dị n'ọnụ ikwu abụrụ nna ya ndị Igbo ka anyị na-aghachitekwa azụ na nri ndị Igbo. Ndị Igbo nwere ọtụtụ nri na-edozi arụ. Mana anyị hapụrụ ya na-achọ nri dị all this spiced food. Anyị wee buru ọya niile n'aya. Asị ọkwa m nọ ọya chọọ ịba ọya abịa, bet ka anyị na-enyeretu onwe anyị aka. Igbo nwere ọtụtụ nri dị iche iche. Arịbọ, ama m na onwe ka chete ya. And that thing ọ na-atọ pieces, ọ na-atọ shege. Ị ga-weta arịbọ ekpere ọfụma. Gacha akwụkwọ nri, ụkpaka yabasị. Mmanụ ndị Nsụka. Ekwu ọchịcha ya. Ole jiri final. You know. Apart from na ọ na-atọ ụtọ, the nutritional value ya dịkwa high. Kezi high na-ahapụ ya na-achọ asị gị ke nke a. Ya once in a while nwere ike rie all those ones. Maka anyị gaghachi na nri anyị. Achịcha, ede igbugbu, aniga mpoto, aniga onugbu, ka egefa, abacha asịsa. Iwe na-eri nri ya. Ewe na-adaba. Maka Igbo ga-adị. Hapụ ndị na-ezuzugharị. Onye mmụta nwoke wee n'elu na-asụ ya I wanna Ghana. Nyewenụ ha ndị Igbo, kụziwe ha Igbo. Gosi ha their roots, ebe ha si. Gwa ha omenala ha, njirimara ha. Ihe na-eme na anyị ndị nne na nna. Ọ na-ajụkwa onwe na ajụjụ. Ọ bụrụ na nne Efino mụ gosiri ekowe n'elu. Say my son doesn't speak Igbo. Fino ya afụ n'irie taa. Ka egefa Olamide ha. Ọ bụ na nne ha iji họ Yoruba zụ ha. Ha ya afụ n'irie nekwu n'emu nwa. Ọ bụ na nne m mụrụ nkowe n'enu. Eje na-asụ Igbo na one na-esi asụ ya. Ememe m ụfọdụ ihe ndị na-eme. Ka anyị riwe nri ndị Igbo. Ka anyị sụwa asụsụ ndị Igbo. Ka anyị mebe omenala Igbo. O wedere anyị na mma. It's your girl, Ada Ekwulobia, onye ọga dịrị na mma. Ka anyị mebe ihe eji mara ndị Igbo. Ka anyị mebe ihe eji